Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ụdị ịhụnanya nne Ngọzi hụrụ Chude na ọ bụrụ na ọ ka dị na nwa agbọghọ na ọ ga-achọ ka Chude lụwa ya. N'ihi nke a, ọ na-atụ anya na ebe Chude abụghị nwa ya na Chude ga-abụ nna nwa Ngọzi, ka ọ ga-abụ Chukwu nye aka ha mụta nwa nwoke yiri Chude. Nke a mere o jiri nna Ngọzi jiri buwere nne Ngọzi ihu ka ọ ga-asị na ọ bụ ya sị Ngọzi ejekwala di. Nke ka njọ, ụmụ ọkpụ ndị obodo ha nọ n'Enugwu bịara be ha nyewe nne Ngọzi nsogbu. Otu n'ime ha gwara nne Ngọzi na oge di na-aga aga. N'ihi nke a, ọ bụrụ na Ngọzi ejeghị di ugbu a di na-abịara ya, ọ ga-esiri ya ike ma ọ chọọ ịga di. Nne Ngọzi zara ha sị, ọ bụrụ na ọ bụ m ka di na-abịara, unu jụọ m ihe bụ uche m, m mara ihe m ga-asa unu. Maazị Ọnwụka na-arụ m. Adịghị m akwado ịlụ di ọzọ. Onye di na-abịara bụ Ngọzi. Agaghị akwaga ya ebe abụghị obi ya, n'ihi na ọ bụghị agbọghọ ịlụ di bụ isiokwu. Ebe isiokwu dị bụ ma ọ ga-ebikwa ebe e kere ya di. Hapụnụ Ngọzi ka o jiri aka ya họrọ onye dị ya mma, maka na akwụrụ ọtọ gwujie ji, anọrọ ala gwupụta ọdụ ya. Ụmụ nwaanyị ahụ lawara ebe ha amaghị ihe ọzọ ha ga-ekwu. N'eziokwu, onye kpọrọ ha bịa bụ nna Ngọzi, ya bụ Maazị Ọnwụka. Ugbu a, ọ dịghị onye nna Ngọzi na-atụpụrụ ọnụ n'ezi n'ụlọ ya, ma Ngọzi ma nne ya, ma ọ gbara nkịtị ma o kwuru okwu, ihe dịịrị ya dịịrị ya. Ngọzi ekweghị aga di. O were kwuo n'obi ya sị na ya ga-ewepụ ihe kpatara na Ngọzi ekweghị alụ di, ya bụ Chude. Nke a bụ afọ ikpeazụ Ngọzi ga-anọ na kọleji. Otu mgbede, nna Ngọzi ziri ozi ka a kpọrọ ya Chude. Ngọzi alachighala n'ụlọ akwụkwọ. Mgbe Chude bịara, nna Ngọzi gwara ya na ya achọzighị ka ya na nwa ya nwaanyị na-ayịkwa. Mgbe Chude jụrụ ya ihe kpatara, ọ sị Chude na Ngọzi na-akwado ule, na ọ bụrụ na ha abụọ na-ayị, Ngọzi agaghị agụli akwụkwọ. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ.